to want. Cho, cho, or cholo. Cho or cholo. I want to dance. I want to dance. Achọrọ m ịgba egwu. Achọrọ m ịgba egwu. Or achọrọ m ịgba egwu. Achọrọ m ịgba egwu. I want to dance. Do not want to. Chọrọ m, chọrọ m. But in some other dialects you hear chọrọ m, chọrọ m. But I speak chọrọ m, chọrọ m. I don't want to dance. I don't want to dance. Achọrọ m ịgba egwu. Achọrọ m ịgba egwu. Achọrọ m ịgba egwu. I don't want to dance. To be afraid. To be afraid. Ịtụ ụjọ. Ịtụ ụjọ. Ịtụ ụjọ or ịtụ egwu. They are afraid. Fa na-atụ ụjọ. Fa na-atụ ụjọ or va na-atụ ụjọ. Va na-atụ ụjọ. Va na-atụ egwu. Va na-atụ egwu or va na-atụ ụjọ. Okay? Yes. They are afraid of the night. They are afraid of the night. Fa na-atụ ụjọ abalị. Fa na-atụ ụjọ abalị. Abalị, night or anyasị. Abalị, night or anyasị. Okay? So, fa na-atụ ụjọ abalị. Va na-atụ ụjọ abalị. I'm afraid. I'm afraid. Ụjọ na-atụ m. I'm afraid. Ụjọ na-atụ m. Or ana m atụ egwu. Ana m atụ egwu. Ana m atụ egwu. Or ana m atụ ụjọ. Okay? Yes. I am not afraid. Anara m atụ egwu. Anara m atụ egwu. Or anara m atụ ụjọ. Anara m atụ ụjọ. Or anara m atụ egwu. Okay? Yes. I miss you. Anya gị na-eme m. Anya gị na-eme m. I miss him. Anya ya na-eme m. Anya ya na-eme m. So, anya na-eme m. Anya na-eme m. Okay? Yes. Tiredness. Tiredness. Ike ọgwụgwụ. Ike ọgwụgwụ. Tiredness. Ike ọgwụgwụ. Tiredness. I am tired. Ike agwụgwụ m. I am tired. Ike agwụgwụ m. Ike agwụgwụ m. Or ike gwụrụ m. Ike gwụrụ m. I'm tired. Ike gwụrụ m. Ike ọgwụgwụ. Tiredness. Okay? Are you hungry? Are you hungry? Agụụ a na-agụ gị. Agụụ a na-agụ gị. Happiness. Obi ụtọ or anuli. Happiness. Alright? I am happy. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ. I am happy. Obi dị m ụtọ rinne. Obi dị m ụtọ rinne. I am very happy. Obi dị m ụtọ rinne. I am very happy. Okay? Because of the rinne, remember I always tell you, rinne is very, plenty, much. Okay?
Obi dị m ụtọ rinne. I'm very happy. Obi dị m ụtọ. I'm happy. Okay? Very good. We have I'm sad. Enwe m obi mwute. Enwe m obi mwute. Or mwute dị m n'obi. Or mwute dị m n'obi. I'm sad. Sad simply translates mwute. Mwute. Okay? Yes. And that brings us to the end of today's video. I believe you learned a thing or two. Take it gradually. Don't rush it. Okay? That's how we learn. Practice, practice, practice. See you in my next video. Bye.